Igbo ndị ma njem ọnụ abịakwa nka nsị abịa ọzọ. Afọ m bụ Nwaada Chizzy Ugodi n'Ọka. Abịa m ka mụ na ụmụ nwaanyị nwee obere mkparịta ụka. Ya bụ mkparịta ụka bụ gịnị? Gị bụ nwa agbọghọbịa, gị bụ onye nne. Enwere afọ ị ga-eru, ibido gbadobe anya n'ala, na-enegasị arụ gị, na-ama ihe ndị na-agbanwe n'ime arụ gị. Maka ọtụtụ mgbe ụmụaka anyị ụmụ agbọghọbịa na-anwụ n'oge, ma ọ na-enweta ọya dị iche iche n'oge, maka mgbe ụfọdụ ha da-agbado anya maka mgbanwe na-abịagasị n'arụ ha. Ruo mgbe nwatakịrị nwa agbọghọbịa bido fụba nsọ ya, o kwesịrị ọnwa ọbụla inegharị onwe gị anya, nebala onwe gị anya, mara ihe ndị nọgasị n'arụ gị, enwe mgbanwe ị na-afụ n'arụ gị. Ọtụtụ mgbe ya bụ ọrịa ndị na-egbu egbu na-ebido n'afọ, ọtụtụ afọ rinne, wee na-egosigasị gị ihe ndị dị iche iche. Iji maa atụ, dịka ya bụ ọrịa ndị iti na-akpọ cancer of the skin. O nwere ike ọ bụrụ obere ihe tụpere gị n'arụ, obere ife atụpe gị n'arụ, enwere ife ịkpọrọ ya. Mana ị bụrụ onye na-eneba anya, ị nwere ike ịfụ na afọ na-aga, ya bụ mpaghara arụ gị ebe ihe a mere, na o nwere ike ọ na-enwegasị mgbanwe dị iche iche. Otu a ka o si gbasa ọya ndị ọzọ dị iche iche anyị na-aya. Ma ọ bụgodi nsị mmadụ na-anyụ, otu nsị gị si acha nwere ike ịbụ ihe ya eme gị ịgbado anya chọpụta ọya nọ n'elili afọ, ma ọya nọ gị n'ime arụ ị na-amarụ. Ma ọ bụ na otu arụ gị si acha, dịka nke anyị ma, ọ bụrụ onye ọbara ka ọ na-arụ, ife e nwere otu ya na-esi acha, ọ dịka arụ ya na-acha uhie uhie, ọkwa uhie ka ndị Igbo na-akpa ya. Ọ bụkwa na m akpọtara unu nyelụ m aka. Mba, ọ bụrụ uhie, ọ bụ edo edo. Agbọ mma ya egbukwe m. Otu a ka o si acha. Ọ na-adị mma nwaanyị bụ nwaanyị, site mgbe ibido fụba nsọ gị, ọnwa ọbụla inegharị onwe gị anya. Abịakwa n'ụmụ nwoke, a na-asị iruo afọ 40 ibido nnepawara onwe gị anya. Ọ bụrụ na enwebe ụfọdụ ndị mmadụ Chukwu na-agọzi ha, ha eruo afọ 40 enwebe ihe ọbụla ha yago. Iru otu a, ya bụ kwesịrị ofu ugboro n'afọ ịkpọrọ onwe gị jee ụlọ ọgwụ, enegharị ya gị arụ. Ọ dịkwa n'oke mkpa, maka ọtụtụ ihe anyị na-eli, ọtụtụ ndụ anyị na-ebi ada akwado arụ ike anyị. Maka gịnị? Ndị nna nna anyị ha biri ogologo ndụ maka na chi bụ ụtụtụ fa ejebe n'ọlụ, ha eje lụọ ọlụ ike, ha agba egwu ma enwe ihe omenala, ha eme ihe dike. Mana ị na-anya kịta, dịka ndị Igbo kịta dịskwa n'efere mba ụwa, chi bụ ụtụtụ ifu nwoke Igbo ọsacha ụkwụ tụfuru na-akụ eri na-agba egwusi. Ọ na-agba egwusi n'efere mba ụwa. Egwusi anyị na-agba ya bụ ihe ndị rere irikọta. Kedu otu iyi esi wee mee ha esi n'arụ gị pụọ? Ha ma mpụ maka ha niile dọrọ gị n'arụ. Ha ebido libe ọkpụkpụ gị, libe ife niile nọ gị n'arụ, mebisibe ha. Maka gịnị? Maka gụwa kpebili na ife ya na-eme bụ chi ụtụtụ bọọ, chi ehihie bọọ, chi abalị bọọ, ibupụta oche n'efere mba ụwa gbaba egwusi. Nke a gbasakwa ma nwaanyị ma nwoke. Ma ị bụrụ nwoke Igbo na-alụ ọlụ dịka ndị nke n'obodo Igbo na-alụ, ị na-esi n'ụlọ alụ ọlụ, o kwesị ọ bụgodo otu awa ijegharịa, jee gbaa ọsọ, ma ọ jee ogologo ije, ka ị nwee ike ịne ihe na-atọrịrị ahụ nọ n'ime arụ gị, mee ha ka ọ bụrụ ihe ga-achake ka ọkpọ ovu gbaa gị. Ya bụ ihe rịrị ahụ esi na ya wee pụta. Ụfọdụ nwere ike ịdị na-ajụ kịta ka ekwe nke bụ ọkpọ ovu. Ọkpọ ovu, ajịrịja bụ olu ndị. Ya ọ gbaa gị ihe rịrị ndị ahụ,
arụ gị enwe ike ịgbanwe ya ọ dịka ọkpọ ovu si na arụ gị wepụ ị na-adị karakara. Okwu m abụrụ gịnị? Gị bụ nwaada Igbo, ịbụ ada pụrụ iche, nebala onwe gị anya. Gị bụ nwoke Igbo dị ọkpa, ịnọtụ idulu onwe gị jee ụlọ ọgwụ jee nebala onwe gị anya. Ife niile abụ ọkwa nne ego kamakwa ka ọ bụrụ na ịbụ onye na-ebi ndụ ọjọọ. Ihe ọzọ ndị Igbo ga-agba mbọ wee kwụsị bụ ịdị na-aṅụgharị oke ọgwụ na-enwere isi na ọdụ. A sị na nke a na-agwọ nke a ipio, nke a na-agwọ nke a ịmakpuo, nke a na-agwọ nke a ịmakpuo. Ịṅụgharịcha ihe ndị ahụ n'ọnụ arụ gị otu a butuo ihe. A na-agwa gị bịa ụlọ ọgwụ ka e nee gị anya. Asịrọkwa m na ụfọdụ ihe ndị ada alụ ọlụ, mana ihe m ji si gị na ọ ga-akalụ gị mma ije ụlọ ọgwụ maka na ihe ndị a ị na-afụ o nwere usoro pụrụ iche a na-eji aṅụ ya ka o nwee ike ịdị gị mma n'arụ. Ndị be anyị akarị bụ otu a, mana m na-ele anya na ọbịanihu na anyị ga-eru ya bụ ọnọdụ bụ otu ọgwụ Igbo anyị dị ewepụta otu anyị esi wee ṅụọ ya ka ọ rapụ ịkarị n'arụ ma ọ rapụ ịdị adị n'arụ. Biko ka anyị nebara n'arụ anyị anya. Tadebe oke isi ewu, ṅụdebe oke akpụrụ achịa, ṅụdebe ya. Chibọ ụtụtụ itinyebe ihe n'afọ ịmakpue, gbapụ n'isi afịa. Ihe ọzọ mkpụrụ ya ichi ya etue gị afọ ite afọ ịnọ ịdọlụ ka ozu ndị atụrụ gị afọ abịbịa nwa mmanya n'isi. Ekenekwa m unu. Ọ ka Igbo dị mma ka m na-ekwu. Ọ mụwa Nwaada Chizie Godinụka, daalụkwanụ.